Agụụzọ agụọ ọnụ. Iko nsọ. Iko nsọ. Bịa ebe a. Kekwe nkenewu nke a. Kekwe ọdị nkenewu nke a. Nwa dị anụ ife. Agụụzọ agụọ ọnụ chefogo. Nụrụ ebe a. Nụrụ n'ọcha. Nụrụ n'ọcha. Iko nsọ. Iko nsọ. Okorotocha chere ibe ya. Ifuru ahụ na ebe a. Ofu ụbọchị nke gị ga-apụta. So Papa, when I'm going to get the bill? Okorotocha chere ibe ya. If you be like me, be come out. And as na atọrọ ofeke. Ofe isi n'ọfịa mana atọrọ nwa m ife mana ife. Iko nsọ. Ịma ihe nji kpọọ gị n'ụtụtụ a. You know why I called you? Ịma na ị na-eme stubborn n'ụlọ a. Esi ofe n'ụlọ a chifo ofe agba ọka. Edesa 10 naira n'elu tebụl chifo amafuzi ya. Ụkwụ na-aga piom piom piom, anya na-aga piom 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 na-afụkwa ya ahụ. Iko nsọ. Iko nsọ, no mistake. Iko nsọ, take correction for your life. Iko nsọ, do the right so that the future go bright. I be your father. Iko nsọ. Nwa ga-amụ ife, obidokwa taa. Oge ndị 18 years ka nna m nyere m ndu ụlọ bido my life. Why nji agwa gị ife atata? Why I'm telling you all this thing? My father told me then. Otu enwe nke mkpọrọ ife. Iko nsọ. Mara onwe gị, abụghịla onwe gị n'igebe. To know yourself, not to look yourself for mirror. You know Papa, I don't understand you. I don't even know what you talk. You just speak grammar. Maybe you speak English. Iko nsọ m na-ekwu ị na-eme isi gụrụ agụrụ. M na-ekwu ị na-eme isi ka ị na-anụ ife na-ekwu. Na-ekwu ọ dịka ịdị anụ ife na-ekwu. Ọ dịka ịdị anụ ife na-ekwu. Ekwu anụ bụrụ nwata ahụ. Mana afọ ekwu na-egbu oke. Ekwusigokwa m Okorotocha chere ibe ya. This is that children. They would talk with the here. Ekwu anụ na-egbu nwata. Mana afọ ekwu na-egbu oke. I dey use it. You wan go play ball? Okorotocha chere ibe ya. Ekwugo m ihe kwuru. Agawago m ụmụnna meeting. Nke a gbasara gị ito ka ị ga-ama ihe m na-ekwu.